ndị nọ n'ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti emerigo Anambra State Electoral Law nkeji nke atọ nke afọ 2024 dịka a na-akwadosi ike maka mmemme nhọpụta a ga-eme na Anambra steeti n'abalị 28 n'ọnwa Septemba maka ndị ga-anọ n'ụlọ omeiwu nke anụ ka emegharịrị isi nke 110 nke akpọrọ Principal Law bụ ebe enwekwara usoro iwu nke ọzọ nke anọ nkeji nke anọ dịka o si emetụta nke akpọrọ Parents Law na ihe ndị ọzọ bụ nke kwuru na achịcha ndị banyere na kansụl ime obodo na ga-enwere ebe afọ abụọ echicha tupu achịkọba mmemme nhọpụta ọzọ ka anyị wetara gị akụkọ a ka o siri ya bụ ọgbakọ n'ụlọ omeiwu na steeti a ka ya bụ amụmiwu gara ọgụgụ nke abụọ nakwa ọgụgụ nke atọ bụ nke sotere n'iwu ya bụ ụlọọrụ omeiwu na steeti a n'ịkọwa maka ya bụ amụmiwu ka onye isi kọmitii na-afụ maka public petition nakwa onye na-anọchite ọgbọnta nkwado Anambra East bụ barista Obi Nweke mere ka amata na ya bụ amụmiwu bụ nke enebara anya ga-enye aka n'iji gbochie oyere n'usoro gọọmenti nke ime obodo ma fụkwa na ya bụ ndọrọndọrọ nke okpuru ọchịchị bụ nke emere nke ọma ka ọ ghara ibute nsogbu. Okwupụta okwu n'ụlọ ọrụ omeiwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze n'oge ọ na-agụpụta ya bụ amụmiwu mere ka amata na ọ ga-abụ Anambra State Electoral Amendment No. 3 Law. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.